Gịnị mere, kedu ihe kpatara aṅụcha mmanya ebunye okenye ike ya, mana ọ bụrụ ngwọ ebunye ya nwata? Ihe ọ na ya ha sị na onye ji ọrụ n'aka. Ehe. Aṅụcha nkwụ a naanị ya nkwụcha nkwụcha nkwụ ọcha, nkwụ na-ekwu ya nkwụ ọcha wụrọ nkwụ oyibo, nkwụ iti maọbụ nkwụ enu. Ehe. Iko ikpeazụ ya ga-atapụtazi ya, ọgwụzịa kpamkpam n'udu. Ehe. Ụfọdụ na-ebu, obodo ụfọdụ na-ebunyewe ya onye okenye nọ n'obodo, nọ n'otu ahụ na-aṅụ nkwụ ahụ. Ehe, ma ọ bụ ebunye onye ji ọrụ n'aka. Iji ọrụ n'aka bụ nke ọ bụrụ onye nụ nwaanyị ọfụ. Ee, ma ọ bụ nwaanyị gbuo ọkụ na be die, ọ die ga-ata eke ọkụ ahụ. Ọ bụrụ na ọkụ ahụ na-egbu ya n'ụlọ ebe nna nna die ka nọ ndụ, ọ nna die ka ya agụire eke ọkụkọ ahụ taa. Ya bụ one. Enyezie ikikere maka ife na-akwụ igolo ekwesịghị ka akweli agwụ, akweli agwụ dịrị ya. Ọnya melụ o ji adịla otu afọ. Ndị kịta, ndị gboo na-eticha ihe ndị afọ. Gịnị bụ ibe ene? Anyị kene Dorcas. Ibe ene bụ asụsụ ndị Igbo. Ee, ịma na ife ọpụta bụ nwanne anụghị nwanne ya, ihe gbasara nwanne anụghị nwanne ya. Ọ bụrụ na nwanne o iwu ahụ na-achị nwanne anụ na nwanne ya ka a na-akpọ iwu ibe ene, iwu ibe ene. Ọ bụrụ na mmadụ eje ịnụ nwaanyị ruo na asị mba, na ọma nnukwu onye ahụ na ha bụ nwanne, na ike ibe ene adọrọkwa m, ike ibe ene adọrọkwa m. Iwu megidelu mmadụ ịnụ nwanne ya. Ọ bụrụ na ma onye ya na ya metụta na onwe ha na onye ga-akọwata nwunye dị ndụ na otu mmadụ na-abụọ si wee metụta, ịma na ha nwere ibe ene. Nwa ha na onwe onye dị ndụ ga-akọwata nwunye ọsọ ya, nya bụ nọ agbụrụ nke asatọ ma agbụrụ nke isii ma agbụrụ nke 11, mana onye ga-akọwa nwunye na nne nne onye a na nna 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 ya na n'ebe dị otu a dị otu a na onwe mgbe ha fa metụta. Ịta nzu bụ ka e wee mebie ibe anya ahụ na ọ bụ na ụfọdụ ịta nzu ahụ, okenye nwe otu ndị gboo si eme, ha nọkọ ọnụ fe ekwuo okwu, ụmụ okwu ha ya ekwusi, si na ọ bụ na ndị a nwe ka ha si bụrụ nwanne na ha abụrọzi, na anyị nwa bụ mmadụ ekwugo na ha abụrọzi, na o doghọzi ya anya ya bụ fanụ dị na nwunye ha na o nwere ife o mere ọnya bụ ịta nzu. Mana ọ bụrụ na ndị a nwere ibe na ọnwụ nọ nke si ike, ibe ene doro anya si ike, asị sita nzu ka o nwere ihe o mere. Ndị gboo kwenye na ibe ene na-emesi mmadụ ike rinne. Ọ bụrụ na mmadụ anụ nwa nwanne mama ya na-amaghị, ma ọ nwa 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 nwanne, ibe ene nwere ike mee mmadụ na-aba n'anụ di na nwunye ya amamụ nwa nwoke. Amụọ nwaanyị ọ dị ndụ, amụọ nwoke ọ nwụọ. Amụọ nwaanyị ọ dị ndụ, amụọ nwoke ọ nwụọ. Ibe ene ga-emenwukwa dịka otu ndị gboo si ghọta ya. Ibe ene ga-emenwukwa di na nwunye nụ nwunye fa amamụ nwa chaa chaa. A na-agbago na-agbada na-achọ nwa ha ama afụ, ga-emenwukwa egepụta nwa ọnwụ di. Ọnwụ di di ahụ. Ee, nwoke ahụ na-anụ nwunye ahụ, ibe ene ga-emenwu ya ọ bie nwa obere oge, afọ 3 ji nụ di ahụ. Ofu nwoke ga-ebutekwa nwaanyị nwụ n'afọ ime. Ọ Ya, wee na-ajụ sị, gịnị bụ ịpụ eze elu? Ọ bụ arụ? Ọ sịkwa ma ọ bụ alụ ka ọ bụ. Ee, ịma na bụ ịpụ eze enu, ha wee sị ma ọ bụ alụ eze enu. Ọ bụ na nwaanyị amụọ nwa, mesịa ihe dị na na ọmụgwọ, nwa ahụ ebido na-eto. Ọ mgbe oge gboo ruo opube eze. Ịpụ eze na ngazi ihe na-esogasị ya, oge ụfọdụ ọ na-eme nwatakịrị afọ a na-asị ya Nwee ike na-agbaka o si ka ka arụ nwa ahụ si wee dị, mana ọ bụ nne malụ anya lụrụ anya ọfụma, ma ọ mụgolu nwa nke mbụ na ịbụ, ọ ga-ama na nwa chọgo ịpụ eze, ọ ga-abụrịrị naanị ka ọ ga-epu. Ọ ga-ekwu. Ee, mana eze na-epu n'elu puo naanị, mana ezi izi ahụ ga-abụrịrị naanị. Naanị. Ka ọ na nwatakịrị epu ezi izizi wee puo ya na n'igbe igbe nke enu na nwa ahụ emega alụ, ọ bụrụ ọsọsọ na ha ga-apụta n'igwe jee nwụrụ nwa ahụ, narị ya nne ya, jee gbuo ya, gbuo ya, ha tụfuo ya n'ọfịa, sị ya sị na ọ mere alụ, amapụ nne ya, chụpụ ya. Alụ ha bụrụ obere alụ ka ha na-afịa aka nọ merụrụ anị, fa kwenyere na alụ ọbụla menụ agba nkịtị na n'ọnwa ihe oyi emebiri fa n'ọnwa ike mee na ndị okenye ya akazi nke ọfụma, ma ọ mee nnukwu nna ha olie nne na obi ahụ ọ nwụọ, ma ọ bụ o mee nwee ọnwụ okorobịa, ma ha bịaza fa na nkwụcha a na-ekele ọdachi na-akarịkwa ọdachi nwa na nwunye na mgbe ọdachi ga-adapụta na nwa mere alụ, ọ bụ na ọ bụ na m na-eme eze enu enwude nwa ahụ gbuo ya, ma ya bụ na alụ ka ọ bụ n'oge gboo ahụ, alụ fafụ na ọjọgburu onwe ya, mana ihe ndị ahụ esogolo oge gboo wee gafesị. Gafee, ọ dị mma. Anya bụ ịpụ eze enu. Mana oge mesịkwa pụọ eze enu a nọrọ ọma mgbe ya bụ nke izizi oge epu. Okenye. Enwe m ide 6, 4, 9, 9, ọzọkwa 9 nke 3, 5, 5 nke 2, itinyeze ya 3. Ọ ga-eru okenye aka na izite ihe ọbụla. Daalụ nne. Ehe. Ndị be anyị, onye anyị na-anọ bụ okenye refara. Enyi na-aga na ise n'azụ, gwọgwọgwọ ngwọ, gwọgwọgwọ ngwọ, gwọgwọgwọ ngwọ, gwọgwọgwọ ngwọ. Ige ntị. Gwọgwọgwọ ngwọ. Ị ga-anụ ka esi wee lee onye isi oche. Gwọgwọgwọ ngwọ. Ka a na-akpọ chairman. Gwọgwọgwọ ngwọ. Akpata m enyi. Nna m eze, akpata m enyi. Nwambe isi na ịkpata onye, nwambe isi na ịkpata onye, na-asị ma nịnya dube enyi, chebe enyi, ọ dịka sị na akpata m enyi, na-asị ma nịnya dube enyi.